Ndị be anyị ekenekwa m olekwa n'otu anyị mere. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze. Taa achọrọ m ikwu okwu maka ọrịa ọnyụnyụ na ọgbụgbọ anyị na-ahụ na ụmụazị. Na Naịjirịa taa anyị na-echeta emume ụmụazị ka a na-akpọ Children's Day every 27th of May. Ya mere m ji si ka m kwuo okwu maka ọrịa na-enye ụmụazị ahụ. So ọrịa na bekee anyị na-akpọ ya gastroenteritis. Ihe ọ pụtara bụ ihe ọbụla na-enye nsogbu n'afọ ga-eme ka nwatakịrị bido gbọwa ọgbụgbọ ma ọ bụ nyụwa nsị mmiri mmiri. N'ụmụazị ihe na-ebute ya ọtụtụ mgbe bụ nje ka a na-akpọ virus. Nje virus nye ụmụazị nsogbu adịghị enye ọgwụ maka ya. So enwe ọtụtụ virus na-enye nsogbu. The most common one a na-akpọ ya rotavirus. Ọ na-awụ ihe ọbụla mebi ụmụazị tatara ihe ọbụla atụtụrụ n'ala mebi taa ya, ma ọ bụ nri e nyere ụmụazị ọ na-asaghị efere ha ọfụma, ma ọ bụ ngaji eji eri nri, ma ụmụazị riwe ihe ha nsa aka ha ọfụma. Ha bịa ha nwere ike isi afọ na-egbu ha mgbu, ha na-agbọ. Ha nwere ike na-agbọcha ihe ha riri, ma ọ bụ ha gbọ ihe a na-agbọ a na-achazi green. Ha na-anyụ, most times ha na ọgbụgbọ na-ebido mbụ, emechazi ha bido nyụwa. Ọgbụgbọ ahụ most times ọ na-last ihe dịka ụbọchị atọ, ya bụ 3 days. Ọnyụnyụ nwa sometimes o nwere ike last ihe dịka ụbọchị atọ ma ọ bụ ụbọchị ise, 3 to 5 days. Ọ na-ebelatakwa n'onwe ya. Anyị na-asị ọnyụnyụ na ọgbụgbọ ọbụla gafere ihe 6 to 7 days, nke ahụ ka unu ga-abịazi dọkịta ewerezie nsị mewe test. Ha nwere ike isi ka ewere nsị ahụ send ya to lab ka a chọpụta ma ọ bụ bacteria nwekwado nje, another type of nje. Ọ bụ bacteria ka a na-enyezi antibiotics. Ihe m si ekwu ya bụ maka nwa ha nyụwa antibiotic nye nwatakịrị. Most times antibiotics a na-eme ka nwatakịrị na-anyụkwa mmụọ. O nwere ike na-eme ya ka ọ ka njọ. So ihe anyị na-agwa nne na nna ma onye ọbụla na-elekọta ụmụazị, nwatakịrị gbawa ọgbụgbọ ma onye nwanyị, ihe dị oke mkpa bụ ime ka nwatakịrị ahụ na-aṅụ mmiri. Mmiri dị oke mkpa because ụmụazị ọ na-ara ahụ ha dị dehydrated, ya wụ ha bịa ha eluzucha mmiri niile nọ ha n'ahụ. Nke ahụ na-eme ka ụra ga na-atụ ha. Nke ahụ dị very very bad. So biko na-ejisi ike na-enye ha mmiri. Iwu nne na-enye nwa gị ara, biko na-enyekwa ya ara. Ihe ọzọ anyị na-ekwu ka ndị nne na nna na-enye ụmụ ha bụ ihe a na-akpọ ORT, ya wụ oral rehydration therapy. Enwere ndị na-akpọ ya ORS, oral rehydration salts. Enwere ndị na-ere ya na chemist. Ị ga dọkịta gị nwere ike prescribe ya, ma ị gaa na chemist igote ya. A na-akpọ ya Diarrhoea. Mgbe m dị ntakịrị, mụ na nwanne m nwoke a bido onye nwaanyị nwa ma ọ bụ mma m na-eme ya. Emechaa mmemme ada vidio kụzie otu esi eme ya. A na-ewere ma nnu ma shuga emix ya, tinye ya n'ololo, tinye mmiri, shake ya, nwatakịrị ahụ na-aṅụ ya. Ihe ahụ ọ na-aṅụ wụ ị na-enye ya ma shuga na nnu ọ na-anyụpụ na nsị, because nsị mmiri mmiri ahụ nwa ahụ na-anyụpụ bụ nutrients and salt and sugar. Mana ọ ihe na-eme na onye ọbụla na-anyụ anyụ, ihe before ịma ihe ị ga-eme, ike ga na-agwụ onye ahụ. So biko nwatakịrị ọbụla na-anyụ anyụ ma ọ gbọ agbọ, ọgbụgbọ ọ na-awụ ihe dịka 3 days ọ kwụsị. Ọnyụnyụ ọ na-awụ ihe dịka 3 to 5 days ọ kwụsị. Ọ bụrụ na nwatakịrị a adịghị enwe ahụ ọkụ, ọ dịghị anyụpụ ọbara, ọ na-agbọ, ọ bụrụ ọgbọwa ya na-aga gashi nnọọ gafe. Ihe ọzọ wụ nwatakịrị ahụ ị kwesịrị na-ele ya anya n'ahụ, ya bụrụ that enweghị any new rash pụtara ya n'ahụ. Ọ bụrụ that ọ wụ just ọnyụnyụ na ọgbụgbọ ihe dịka 3 days, most times ọ wụ viral. Ihe ị ga na-eme, biko na-enye nwatakịrị ahụ mmiri ka ọ na-aṅụ. Ị na-enyekwa ya ihe dịka oral rehydration salts. Ọ na nwatakịrị ahụ na-enwe nwa obere ahụ ọkụ, ị nwere ike inye ya ihe dịka paracetamol ibelata ahụ ọkụ. Biko ọ bụrụ onye ọbụla na-anyụ anyụ na-agba agbọ ewere antibiotics ya. Antibiotics
ga-eme ka onye ọkpụ ahụ ka njọ, o nwere ike ịkọsịkwa ihe anyị na-akpọ resistance. Biko ọ bụrụ na enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ na okwu a m kwuru, biko detuo ya na description box ka anyị kwuru na-aga. Thank you very much.